geru atọ ntị n'ala nụrụ ikoro ndanda ebe achakachakwanụ mmekwu abịagba m ihe riri n'ikpeazụ gerenụ ya nnọọ anyị gbamọrọ m Igbo m ji aba na Igbo m ji eme ọnụ bụ akụkọ ndị ahụ bịara ahịa na ụfọdụ akpụkpọ akụkọ dịgasị iche iche bụ ndị nke bịara ahịa n'ụbọchị taa bụ Tọzde bụ abalị 20 nke ọnwa 12 afọ 2025 n'usoro ndị Igbo ji agụ ahịa ga tata bụ Nkwọ. N'ụtụtụ taa ndị unu ga-anụ olu ha bụ mụnwa n'onwe m Uchenna Clever Ọnụọha nwa gara mma ya zụziri nke ọma gbaba nkịtị n'onwe ya nwoke na-agba mbọ ka ike kpere ya mana nwaada nwoke ọcha Clara anaghị ekwete na ana m agba mbọ odogbo nwaada nwoke ọcha Clara nakwa n'ebe a n'ụtụtụ a. Clara kelee ọha na eze na-ege ntị nwaanyị ọma. Igbo ndị ọma Igbo dị sansam ụtụtụ ọma nọ na bọọla chunetela olee otu unu dị ejimaka nụ nteta na ndụ narị ike na-awụ ganga nkwumeela si ya gaziere unu ụbọchị taa mara ụnụ ma ndewonụ. Ndewo ihe anyị nọ n'ime ya bụ ọnwa 11 ọ bụghị ọnwa 12 nagide ọnwa 11 Nọvemba mana ka ọ dị nwaanyị ọma iwe ka nọkwa na-ewe m obi adịghị m mma na my mother mụrụ anya abalị ye garị mere m ya wee bil masị ka mkpụrụ ya bịa ọfịs ka anyị ṅụọ ga-esi na ị gaghị aṅụ mana ị chọrọ ka mkpọrọ gị gaa gwuo mmiri allow me to voice out my anger. Voice it out. I am voicing it already, so allow me. Baby. Allow me. Oh, don't baby me this morning, no. Please, please, and please. Baby, voice it out, but I'm still telling you that Adimango Gary. Eh? Butere mi ana. Mana ị chọrọ ka mkpọrọ gị ka anyị gaa gwuo mmiri. Yeah. Ị chọrọ ka mkpọrọ gị ka anyị gaa tụwa omimi n'ime mmiri. Exactly, baby. We are not going anywhere. Going here to do. In fact, I cancel all of me. Cancel it. I know how much Cancel them. I beg. Now that project. Which project? Project. I beg. I no need them again. I chose him. Magarigo, Magigo, my Igbo Mirigo, Mantamimogo, go. I don't want it. You have phone number. If you don't want me, you have everything that is related to me. Give me my phone number back. My phone number is on again. Don't worry, I'm the day the whole chat, Mona get chat. Return that chat. Na smart in the first week. You send back my phone number, send the other back my ha. All those things, laughing emoji into your chat again. Send it back. Oh God, Uche, you're giving me headache. Please, Odogu. You are provoking me, oh. You are provoking me. Uche, we're going to want to take care of. Give you some gigatagari, you some that wagari. Onwere ihe dị njọ mmadụ abụọ ịṅụkọta garị ọnụ. Uche achọmụ. Chineke eme n'ebere enwere igwe nju oyi friji n'ebe a. Anyị ejigodi mmiri juru dị chilled ṅụọ ya bụ garị. Uche, drink your garị. Ṅụọ garị gị in peace. Happen. Leave me alone. Nye m ke m ga-esuru lo. You know say I'm like ihe ololo. Na ụwa. Aga m agwa gị ihe ugboro. Ọ dị Ka ọ dị Igbo mụrụ ndụ mama ọzọ na-abịa ịbịa gbuwe oge ọbụla anyị chọrọ ime ka ị mara na ọkpụkpọ oku adawala elu n'ala. Onye ọbụla onye ukwu na onye nta many people ebidola kpọwa oku si onyeisiala Tinubu ya gbaa arụkwaghi na Tinubu ya resign ya maka na ọ kụọla afọ n'ala iweta nchekwa n'obodo anyị abụghị na Nigeria. Ebe ole tara ntị egbuola tọrọla n'ihi ya ji ezu ike ya ji majedo ọkwa na-agwọta ya pụta gwa ndị Nigeria na ome na gịnị n'ọrụ juola ya. Ọtụtụ ndị bịa na-ekwu na ihe mere ya ji si onye isi ala ya gbaa arụkwaghị m ọwụ ihe ya nwa na onwe ya gbara Jonathan n'oge nke ya nwa. You see, in 2014 social media never forget. Tinubu postuo ya na X ji asambu Twitter mgbe ahụ na Jonathan ya resign ya maka na abịara bịa tọrọ ụmụ nwaanyị Chibok mgbe ahụ ya na-akwụ ya na-amịmị mgbe ahụ insecurity yara ndị Tinubu si Jonathan resign ya ugbu a ụdịrị ha ha akpọwakwala ndị mazizi ya nwa resign ya ọzọ dịka ibe ya ọkwa na mba ofesi nne haziri ihe ahazi o ji awụ ihe kụwa afọ n'ala n'aka gị asị gị ihe wedo ga-agwa gị gị nwa ga-eji aka gị steepụ ọda atụtatara ya onye ọzọ mana nke a Naijiria wụ ihe ọrịmma ọrịhụ mma o ekwechila
ọtụtụ ndị kpọrọ oku ka onye isi ala Tinubu resign ya gụnyere Faz ji agụ ego ị ga-ama Faz o nwekwara onye nke ọzọ ji eme ihe ntọọchị ama ya ama o jikwa eme ihe ejije Nollywood Macaroni si Tinubu ya gba arụkwaghị m enwekwara otu onye ọkaikpe ọwụ ji ahụ maka ugo ruru onye aha ya bụ Inibehe Effiong ọ si Tinubu ya gbaa gịnị arụkwaghị nakwa ọtụtụ ndị dị iche iche si onye isi ala Bola Tinubu please and please resign you have failed woefully when it comes to isecure ndị na-achị ichekwa ndị na-eme gịnị ị na-achị mere ka ọ dị n'ụtụtụ a ajụjụ anyị na-ajụ gị wee bụrụ oku a ọtụtụ ndị Naijiria na-akpọ ka Tinubu gbaa arụkwaghị m n'ihi ọnọdụ enweghị nchekwa topurula ogodo gbara ọtọ n'ala anyị bụ Naijiria ọnọdụ enweghị nchekwa ala anyị bụ Naijiria o ruola n'ogo nke onye isi ala Tinubu ịgba arụkwaghị m ihe a bụ ajụjụ anyị na-ajụ n'ụtụtụ a gaa na Facebook zibatara anyị gịnị ozi gawa Facebook ịgaruo ebe ahụ chọwa Echo FM ISIOKWU FM gị kliki ịkpam kiriwe anyị live ebe ahụ capital letter ka ịhụkwanụ ka mụ na Clara si maa green anyị ga-asụ green today bịa ọrụ nwụkịta agharị ọnụ ya eru ebe a disappoint ya anyị asụrụzie green bịa ọrụ mana ihe awa arrangement mụ na gị na anyị ga-asụ green bịa ọrụ jikwa otu ngaji ṅụọ garị gị na onye na-eji otu ngaji aṅụ garị I don't understand I don't understand na anyị ga-eji ngaji abụọ please do your ịṅụ garị gị in peace n'ihi ya ka ọ dị biko gbapụ ya ọsọ gaa Facebook zibatara anyị ozi gwa anyị ihe ị chere gbasara okwu a ọnọdụ enweghị nchekwa ala anyị bụ Naijiria o ruola n'ogo nke onye isi ala Tinubu ịgba arụkwaghị m ka anyị gbapụ ya ọsọ onye sinetọ na steeti Enugu bụ onye sinetọ na-anọchite anya Enugu North bụ barista Oke Ezia anwụọna bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na mmadụ 12 ga-eso azọkwa onye isi ala mba Guinea Bissau n'ụbọchị Sọnde na-abịa abịa enweghị nchekwa Faz ji agụ egwu agbala onye isi ala Tinubu si ya gbaa arụkwaghị m dị ka ọ gara gabolite ozi Tinubu zipụrụ n'ọdọ nzirịta ozi X n'afọ 2014 gara aga bụ ebe Tinubu nọ gwa onye bụ onye isi ala Naijiria mgbe ahụ bụ Jonathan si ya gbaa arụkwaghị m maka ịkụ afọ n'ala ọ kọrọ ichekwa ndị ọ na-achị gọvanọ steeti Kwara bụ Abdulrahman Abdulrazak akatọọla mkpamkpa ndị ọkpa egbe banditi maliteghara ịkpa na steeti ya ebe ka ọ dị onye n'iwu ka ezitekwuo ndị ọrụ nchekwa na steeti ahụ bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na onye isi ndị agha ala anyị awụchala na steeti Kebbi nye ndị agha iwu ka ha gbaa mbọ zọpụta ụmụ akwụkwọ ndị ahụ atọrọla atọrọ gọvanọ steeti Kano bụ Abba Yusuf ewerela ndị ọrụ nchekwa dị 1,600 security men n'ọrụ na steeti ahụ iji chekwaa ụlọ akwụkwọ ndị enwere na ya bụ steeti Kano onye isi ala Tinubu agbatịkwuo na ya bụ ọgbakọ ọ kara ịga na mba South Africa nakwa na mba Angola bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ọ bụ ụnọ ka anyị ga-ejide ka onye sinetọ na mba Amerịka gbara ala anyị bụ Naijiria n'ihi ntọrọ atọrọla ụmụ akwụkwọ ndị nke nwaanyị na steeti Kebbi Ashraf Hakimi amabutela ihe ntụrụ ugo CAF Men's Player of the Day nke afọ 2025 bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na otu jikọtara ndị ọrụ ala anyị bụ NLC akatọọla
ya bụ ntọrọ atọrọla ụmụ akwụkwọ na steeti Kebbi ebe ha gbara ọchịchị etiti ka ha jiri ụtụtụ chụọ ewu ojii. Atụọla onye ndu ndị agha ISIOKWU isiwapụ mkpọrọ afọ 20 bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard. na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na kachapụnụ ya bụ mfanye aka n'ọkpọ unu bagidere maka na anyị emerela unu ụzọ ihe 19 n'ime ụzọ ihe 20 unu chọrọ ka ọchịchị etiti gwara otu jikọtara ndị dọkịta ahụike ala anyị. Mwakpo awakporo steeti Kebbi na steeti Kwara emeela ka Tinubu kwụsị njem ọ kara ịga na mba South Africa nakwa na mba Angola. Gịnị mere ọ na-agaghị akwụsị ya? Maka na onye ụlọ ya na-agba ọka na-achụ n'oke nụ. Gịnị mere ọ na-agaghị akwụsị ya? Echere m ha anaghị ege ntị. Chati say they know the list no. So as we talk am yesterday finish. Something happened. Na wow. Ọ gachakwala o. Ọ gachakwala o. Tinubu agachakwala ewezugakwa ihuru media, respect ya media. Ihuru social media, respect ya ya. I dey tell you. Ihuru radio, TV, respect ya ya. Ama me na aghọta mkpu anyị na-eti ebe a, ha na-anụ ya. Ha na-anụ ya. Onye ụlọ ya na-agba ọkụ, ọ na-aga ichu oke. Ọ gala ziga osete ya. bụ Shetima steeti Kebbi ihe mere o ji ziga ya ka ọ hụzie ohere gawa n'ebe ọ na-aga mana ọ bịala hụ nnọọ na pressure akarịala pressure adịla much asị mba o let me stay ka m nọrọ uche o ọchịchị etiti agwala anyị na emezuola ọtụtụ ihe ndị dọkịnta ndị abagidere na mfanye aka n'ụkwụ na ha kachapụ ya na ha emelera ha ọtụtụ ihe ndị ha kwuru si ha emeela ha na ghọta na ha dị afọ na ha na-edete na kwụsị ya bịaghachi ha ọrụ n'ihe dị 20 20 things ha dimandịrị na ha eme na 19 ọkwa ị na-aghọta na n'ihi ya ndị dọkịnta ahụike ala anyị ha dododo kachapụ ya bụ mfanye aka n'ọkpọ ha bagidere ọ dị ego ịkpa ndị dọkịnta ahụike ala anyị aka ha ga-agbakwa gị ugbu a n'onwe ihe ha hụrụ ndị dị onye anyị na-ebelive zi ọya ihe m ji ekwu gị ike gbọrọ atụọla onye ndu ndị agha ISIOKWU isiwapụ mkpọrọ afọ 20 Clara Nwekeọcha ị nwere ike ịkpacha mkpamkpa gbuo mmadụ n'obodo anyị bụ Naijiria la akpa free amami na aghọta ọwụghụ life imprisonment 20 years imprisonment onye agha ISIOKWU gburula ọtụtụ ndị mmadụ ime ihe ọwụ iwe leader of a terrorist group evidence karịrị akarị aka na-ehe achabizi ikpe ka atụọ ya mkpọrọ afọ 20 which means ọ ka nwere olileanya pụta bịa gagharịwakwa ndị egburu egbuola ha ndị egburu emena gịnị egbuola ha obodo anyị bụ Naijiria o nwere ihe ndị na-eme nnọọ Clara anyị nwa anaghị agwatacha we no dey understand ihe a bụ onye kwesịrị ime ikpe ọnwụ asị na atụọla ya mkpọrọ afọ 20 years enwere ike nwee jailbreak nwee ike nwee nke a na-akpọ clemency na amnesty ya apụta ekwekwala ka egbuo oge otu jikọtara ndị ọrụ ala anyị bụ NLC akasọla ya bụ ntọrọ atọrọ ụmụ akwụkwọ na steeti Kebbi ebe ha gwakwara na ọchịchị etiti ka o jiri ụtụtụ chụọ ewu ojii uche ndị ezipụrụ na ya ga-achọwa ụmụaka ahụbeli ha ndị ezipụrụ na ha ga ndị agha ezipụrụ na ya bụ ihe anyị nụrụ na ha bịara bịa chebichie ha n'ụzọ were egbe gbakasịcha ha ahụ gbakasịcha ha ahụ ọ dị egwu Ashraf Hakimi ji aka ọrụ otu egbe bọọlụ PSG bọọlụ ọkwa ya amabutela ihe ntụrụugo CAF Men's Player of the Year nke afọ 2025 ya bụ nwa amadi a ebitiela Osime bitie Mohamed Salah ma bute ya bụ gịnị iko ọ dịghị mfe ya gaziere gị nọ Ashraf Hakimi ihe onyonyo m hụrụ n'abalị ụnyaahụ gosiri ebe ya bụ nwa amadi eme o nwetara ihe mmerụ ahụ dịka ọ na-agba bọọlụ abịara gbajie ya ụkwụ nnọọ inweta ọkpụkpụ arọ trọs ọnụ ndị ọcha abịa werekwa mekwa ihe niile mere iji hụ na o jikwa aka ya bịa ya bụ mmemme bịa nara awọdụ a kudos nwoke ama bọọlụ agba Ashraf Hakimi trọs ọnụ ndị ọcha nọ ịjụga ajụga ihe nyere ndị ọcha agụchala ọnwụ ọ gụchala ọnwụ ihe nyere ha
ọ ga-eji okwu a no be the same brain wey God give them, now he give us. All the same brain, kama nke anyị awụwabara bata na ya. Too much, arụrụ ala. Awụwabara bata na nke anyị. Hey. You know, awụwa ahụ batara ya o nwanne agaghị ekwe ka nwanne ibe ya ka progress ya. Ma ọ karịa ya. Nwanne agaghị ekwe ka nwanne ya mee gịnị progress ya. Chai. Ọwa awụwa. Bring him down syndrome. I'm telling you. Bring him down syndrome. Kedu ihe mere ọ ga-eji eselite isi? Kedu ihe mere nwa onye a ga-eji eselite isi? Bring him down. For what? Ka ihe nwa onye ya wụrụ ya. Ọ ihe anyị na-alụ n'obodo anyị bụ Nigeria. N'elu ndị ọcha. Sometimes uche m na-akakịrị esi. Brain ndị a nwere brain anyị nwere. The same nya ka ihe nwa nwere ka anyị nwere. Ihe na-agara ha. God adịara ha happy. Uche environment. Uche ndị a na-emechakwa ugbu a sịkwa ha ga-agakwa eluigwe. After ha nọcha n'ụwa mechakwa enjoy niile. Bicha eluigwe niile a na-eri. Eluigwe a niile. Uche anyị na ndị ekwesịkwara ịnọkọ the same place n'eluigwe. Ị ga ebe ha na-ekiri bọọlụ, ị ga ebe na stadium ebe a na-ekiri bọọlụ. Ewerecha fonu ha nọ na-evidio ihe. Mana ị gaa na stadium Nigeria ebe a na-ekiri bọọlụ, Nigerian League, iwepụta fonu gị si ị na-ese mmadụ anara gị ya. Anaghị fonu gị n'ihu gị otu a. Ire na stadium Clara agba gị na-anọ n'ime stadium awa bọọlụ ị gaghị ekwe. Apakịcha moto hazie moto ha, hazicha ebe niile adị. Ndị na-ara ice cream na-ara ndị emeriri emere na ndị a na-emeri emeri joy adị. Everywhere uche merie mmadụ ebe. Nke anyị ebe emeriwe home team butterfly efegharịwa. Butterfly oke agbagharịwa na field. Gị mara na ọtụmọkpa abatagola ya. Amami na nwata ọtụ emerere Nigeria Erikichele onye nkụzi otu egwu bọọlụ Nigeria asị eji ọtụmọkpọ meri anyewa. Ihe ebe n'ivoro n'Afrịka ebe a. Na nwata ka ọ dị ka anyị gbapụ ya ọsọ na-egbughị oge ọbụla nyonyeke n'anya na akwụkwọ akụkọ Daily Post. Gezie ntị. Ndị uwe ojii akpọchiela isi ụlọ ọrụ otu pati PDP dị na Abuja komgbam bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. Na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na emerụọla ọtụtụ ndị agha ala anyị ahụ dị ka ndị oyi ọha egwu terọrist chebichiri ha n'ụzọ oge ha na-aga ịzọpụta ya bụ ụmụ akwụkwọ atọrọ na steeti Kebbi. Ite mmiri wọta tankị adọjirila kụgbuo otu nwaanyị ọwụ dị ime na ndị ọzọ n'otu obodo na steeti Jigawa bụ akụkọ na-ada na wao na akwụkwọ akụkọ Daily Post. Na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na otu pati PDP agbasoghị ụkpụrụ iwu oge ha na-achị ọchịchị ka onye ji ọkọlọtọ otu pati XDP zọọkwa onyeisiala Naịjirịa n'afọ 2023 gara aga bụ Adewale Adebayo kwuru. Ndị mmadụ ebidola na-akpọ oku ka Tinubu gbaa arụkwaghịm dị ka ọnọdụ enweghị nchekwa bịara rie elu ọjị gbaa gburugburu ala anyị. Wizkid bụ nna m okwu ma abịa n'ịgụ egwu ka Olamide kwuru bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. Na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ndị ọkpa egbe bandit ejirila abalị wakpo otu obodo na steeti Sokoto tọrọ mmadụ 9 ma merụọ otu onye ahụ. Ụjọ ejidela ọtụtụ ndị Naịjirịa dị ka ndị oyi ọha egwu terọrist na-akpazi ike dị egwu ugbu a na-agazi ebe ndị mmadụ na-ezekọ n'igwe atọrọ ha. Mwakpo awakporo ụlọ akwụkwọ dị na steeti Kebbi. Ike isi anyị ndondo agwụla anyị ihe anyị chọrọ bụ ka ebido mewe ihe ozugbo ka ụmụ nwaanyị mgbago ugwu ala anyị kwuru. Action ka ihe a ga-eme. Sorry, nagide biko ebela no. Mommy, take heart. Madam, take heart. We are on it. We are on it. We are on it. Take heart. Sorry. Olukuru simple. Mana asị gị sorry. Gị mara na ọ dị heavy. I'm telling you. Ama m na wata. Rice burial na atọ. Mana o mee gị. Esie ya na ya dị gị. Gị mara ha afa. Gị mara na ọ na-akọ ilu. Ama m na wata. Ọ bụ otu aka ụwa dị. Ọ dawala ihe.
mgbe ya mee gị gakwuru ụmụ nwaanyị ndị a sị ha sorry biko nagide n'obi take heart president ezigala mmadụ president ezigala mmadụ o zigala mmadụ na steeti a o jere aja sị ha sorry the president eshoyela na o nwere human face ya na-akpụ ya na ahịhị echikwa ihe bege na-ebekwa ọzọ ama ziga mmadụ ka agasị president sorry ya mara ka o si afọ ị hụrụ sorry ekwesị ịbụ ihe a ga-asị mmadụ amami na ghọta ike nwere ka isi kpa aka na akpa gị otu a yi n'osi ya ọfụ ndị mmadụ asịwa gị sorry ị ga-ama na ọ na-afọ ụfọ uche ọ dị ego uche ejidela ọtụtụ ndị mmadụ na Naịjirịa ka ọ dịzi ugbu a dịka ndị oyi ọha egwu terọrist na-akpazi ndị a na-agazi ebe anọ n'igwe na-ekuruzi ndị mmadụ na-atọrọ ndị mmadụ uche ke akwa nke mmadụ na-arịakwa ugbu a uche awụdị na-atọrọ atọga wanụ a na-atọrọ ebe o buru ibu chịkọrọ m ụta fiọm biko ị na-agala ebe a na-ezikọ n'igwe ma egene gbada anya ka ọ dị akụkọ anyị nụrụ ekpu ha akpala na ndị ọkpa egbe bandit ejirila ha abalị wakpo otu obodo na steeti Sokoto tọrọ mmadụ 9 ma merụọ otu onye ahụ mgbe m bịara gụwa akụkọ agụdawa ya akụkọ wee na-akọ na ndị ntorobịa obodo ahụ mgbe a bịara bịa nụ na ya bụ ihe akarịala ha sị nna ha etikọta aka chụ ndị a na Naịjirịa ka ọ na-eme iruo na soshal midia gị hụ ebe ndị ọkpa egbe bandit na-ebu ọgba tumtum agbara onwe ha klara ndị anaghị ekpuchi ihu ndị a na-emerụ a na-eme ihe dị free ka onweghị ndị ha na ha na-eme no stress and nothing will happen. ihe na-surprise m no checkpoint yo na mgbago ugwu ebe ahụ a na-eji ọgba tumtum agbara n'okporo ụzọ leba na from here to here checkpoint from here to here one pole one pole checking point onye dịka a na-eme ndị agha na-esocha na ego n'ụzọ na Imo steeti ebe a ndị agha na-esochazi a na ego n'ụzọ ndị uwe ojii akụziela ha ka esi ana ego they are not collecting n'ụzọ Port Harcourt road uche anagazikwa ndị ke n'ebe anagazikwa ego na anagazi ego na-anabukwa ego ndị ọrụ nchekwa nke batara Imo steeti ihe ụfọdụ bụ ka ndị vigilante ma ntụwazie road block na-agbakwa ego maka ọnwa oge anyị hụtara onwe anyị n'ime ya ndị agha na-ana ego mbụ na mgbago ugwu ebe ahụ ebe ekwesịrị inwe one pole one checkpoint inogosi ya mgbe m gara aga mee savisi na Ondo steeti Clara otu ime ọhịa ọwa taịchara ụzọ ya otu a no checkpoint ma akpọ my mother si ụnụ na-ahụ na nketa ụnụ mara na savisi akpọrọgo m inweta ọhịa ruru kemgbe Chineke siri kepụta ụwa forest ị ga-ahụ enwe ya na-amụgharị no checkpoint ọ ihe mere eji atọrọ ndị a Chineke lekwa m Chineke lekwa atụwa ogo nweghị onye mgburu nweghị onye ga-egbo ya bụ ogu ahụ adawa nweghị onye mgburu nweghị onye ga-egbo m Chineke mmegidela mmadụ megide ya rere ya na-agara ụwa m na-aghọta ebe ekwesịrị inwe checkpoint anaghị enwe checkpoint ọ dị egbo ka ọ dị ka anyị nyonyeke n'anya na akwụkwọ akụkọ Punch gezie ntị ejirila aka ha gbuo otu nwoke ọwụ ji arụ ọrụ n'otu ụlọ oriri na nkwari ọwụ họteelụ dị na steeti Kwara ozu ya dọrọ ebe ka ọ dị ndị uwe ojii na ugbu a na-achọgharị ndị gburu ya bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Punch na ya bụ otu akwụkwọ akụkọ Punch ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na meenụ nnyocha gbasara ya bụ ọnọdụ enweghị nchekwa na-arị elu ọjị n'ala anyị bụ Naịjirịa ka kpamkpaso gbara ọchịchị etiti Naịjirịa ọchịchị etiti nke steeti na nke kansụl ime obodo ekeriala ego dịtarị naira 2 bụ 2 triliọn naira bụ ego ụtụ revenue a natara maka ọnwa Ọktoba gara aga ndị uwe ojii etinye na nchekwa tara ọchịchị n'ala Igbo dịka Nnamdi Kanu ga-ama chi nke oge efe n'ụbọchị taa bụ Tọzdee igirigi uche anụkwa m ka ndị mgbe m nọ n'ụgbọala na-abịa asị o nwere ka ụbọchị taa ga-esi adị what is going on ka ọ dị nwaanyị ọma ọchịchị etiti nke steeti na ihe wutere ma bịara bịa adịa nke kansụl ime obodo na-ekeriala 2 triliọn naira ise lie Jesus is Lord. Local gọọmenti esoghị kerie ego a Jesus onye nna ana m eti aka n'obi na-ekwu na local gọọmenti enwere na Naịjirịa anaghị eso ekeri ego a uche si local gọọmenti so keta ihe a ụnụ kwụsị ịdị na-atụ asị a niile ụnụ na-atụ anyị etofeela ịtụ asị Jesus onye nnaze
isi local government so nokete ego local government esoghị Mr. President Mr. Governor ndị na-achị anyị ndị senator cannot be possible ndị local government esoghị ekete ego nụ m ebe ego agara kwuo na eziokwu nwere onwe uche n'ọnwa Ọktoba ka ọ dị ka anyị nyonye anya n'akwụkwọ akụkọ The Statesman. Onye senetọ na steeti Enugu aha ya bụ Oke Eze ya anwụọna dịka ọ gbachara afọ 62 62 years ebe ka ọ dị. Gọvanọ steeti Enugu bụ Peter Mba apụtala kwuo na ọmụmụ amadi a na-ewute nke ukwuu. Bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ The Statesman na ya bụ otu akụkọ akụkọ The Statesman ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na otu pati APC akụsiola otu pati PDP maka ịkpọ Trump ka ọ bịa zọpụta ọchịchị onye kwuo uche ya bụ demokrasi ala anyị dịka ha kwuru na nke a bụ ihe ihere ma bụrụkwa agba gosiri na ndị otu pati PDP ahụghị obodo anyị bụ Naịjirịa n'anya. 2027 ndị ndu ala Igbo esiola aka n'ala ma dee n'ire isegharị eserese map ndọrọndọrọ ọchịchị ala anyị. Unu ga-ekwu n'elu nke ekwuru ekwu. Ka ọ dị Igbo mụrụ nze ma ọzọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rịkọm iji hụ ohere je ṅụrụtụ mmiri ma kwacha akpịrị ya bụrụ ma anyị lọghachi unu manụ ka anyị si eme ya. Anyị ga-abịa nnọọ leba ya anya bụ ọkpụkpọ oku a ọtụtụ ndị Naịjirịa na-akpọ si onyeisiala Tinubu gbaa arụkwaghị m. Oge ọnọdụ enweghị nchekwa Naịjirịa o ruola n'ogo nke na Jagaban Tinubu ga-agba arụkwaghị m. Gaa Facebook zibatara anyị ozi anyị lọghachie anyị ara ya bụ dara ka ọ dị dadara. Echo FM 100.7 The Fresh News People. Igbo ọja ahịa jọka egbuwekwala o. Anyị gwara onye si anya ga-abịa malite n'aha mefule a matter of This is Ofekata Orodo community. Cuddle in nature's embrace. From the sky, its beauty stretches wide. Serene landscape, lush greenery, and a windy path that whispers stories of old. Ofekata Orodo is not just a place on the map. It is a heartbeat, a heritage, a people proud of their land. And today, it opens its arm to a contest that stirs excitement, mystery, and the promise of discovery, the Ojezurobodo search. As the Echo FM theme arrive, the elders of Ofekata Orodo receive them with warmth and joy. With hearty smile and open arms, they share stories of their rich cultural heritage, woven with resilience, unity, and pride. The atmosphere is filled with excitement, for their beloved community has been chosen for this month's contests. The search process, guided by the moderator, sets the tone, clearly explaining how the search will unfold. And with no time wasted, the participants leap into the fray. The search has begun. Where could it be? A thought that surely echoed in the heart of every seeker. I think it's here. Oh no, not again. na Echo FM. Oje zurubudu hayamma. Oje zurubudu ngwongwo. Oje anya apụọla hayamma. Oje zurubudu
oje ya yosam oje surugudu hayamma oje nde nwuyo hayamma oje nde bịara bịa hayamma oje ya yosagi oje ya yosam hayamma oje anya apụọla hayamma oje surugudu ngwongwo oje ya gawa oje suru mba hayamma oje suru n'Imo State hayamma oje suru mbali. Along the way, they encounter broken school buildings and poor road network, a reminder of challenges that still calls for attention. As each second tick by, every movement becomes critical. Every step, every decision matters. Where could it be? I must find it. I must see it. The tension build, the search intensify, yet no one backs down. Each participant stays the course, eyes fixed on the ultimate goal. After moments of anticipation, a contestant finally uncover the Ojezurubodo treasure. Cheers erupt, laughter fill the air, and the joy of victory. It is a moment of triumph. The celebration reaches its peak as the King of Ofekata Orodo, His Royal Highness, Eze Engineer Marcel Uziegbu Okata II of Ofekata Orodo, warmly welcomed the winners with gratitude. My name is Ekwebelem Pascal Uchechukwu. Asị na ịgbalị ala Chukwu gozie gị na ọ bụrụ na eruru dị ya ebe ahụ enweghị nwa m nwere ikikere ịdị na-achọ nwee ike ịdị na-achọ ebe ezuturu ha because Echo FM ha zutuo ihe ọ na-ara ha ịchọta ya. He commended the Echo FM theme for bringing the contest to his people, strengthening bond and showcasing a uniqueness of their land. Women of the community dance cheerfully, their vibrant steps echoing pride. Aha m bụ His Royal Highness Eze Engineer Marcel Iheanacho Uziegbu Okata II of Ofekata Asian Kingdom and Secretary to Ndị Eze Owerri Zone in Imo State. Onye eze emechala ojezuru obodo n'obodo ụnọ kedụkwanụ ka obi dị gị? Obiọma dị m ịhụ bụ otu ụmụ m obiọma ji dịrị ha ndọ mme ha na-ahụ egwu ha hụrụ egwu ha gbaga ebe a na obiọma dị Ofekata niile ụmụ Ofekata niile na ụnụ bịara Ofekata si ka ụnụ mee ka ụwa niile mata ebe Ofekata nọ na Ofekata wụ mba udo na-achị mba ọganihu na ịdị n'otu na-achị so ekele m ụnụ. Kedụkwanụ ndụmọdụ ị nwere ike inye obodo ọzọ ojezuru obodo nwere ike ịda na ya? Ana m agwa ha ka ha nabata Echo FM n'ihi na ihe ha na-eme bụ ihe dị mma ọwụ ụzọ dị mma a na-eji na-eme ihe anyị na-eme n'obodo anyị na-aga n'ihu ọhịa na-eji amata obodo. Ana m ekele ha. Ngwanụ ya gaziere gị onye eze. Ọ ga-adịrị ụnụ mma n'otu n'otu ka Chukwu duo ụnụ na ezinụlọ ụnụ n'aha Jizọs. Ofekata Orodo has not only found its treasure but has found joy in unity. And so, the Ojezurubodo search in Ofekata Orodo community comes to a close, leaving behind memories of excitement, discovery, and togetherness. Until the next community is chosen, the spirit of adventure continues.
ezuru obodo apụọ ọ daala nga gị achụga m gị na Eko FM oje zuru obodo haya mma oje zuru obodo ngwongwo oje anyị apụọla haya mma oje zuru obodo ngwongwo oje ya yọsam oje zuru obodo haya mma oje ndị nwụya haya mma oje ndị bịara bịa haya mma oje ya yọsa gị ngwongwo oje ya yọ Owerri Archdiocese brings to you again Owerri City Wide Crusade with a team. Echo FM 100.7, the fresh news people. This world is not my home. I'm just a passing through. Celebration of life. The family of This is Ofekata Orodo community. Cuddle in nature's embrace. From the sky, its beauty stretches wide. Serene landscape, lush greenery, and a windy path that whispers stories of old. Ofekata Orodo is not just a place on the map. It is a heartbeat, a heritage, a people proud of their land. And today, it opens its arm to a contest that stirs excitement, mystery, and the promise of discovery, the Ojezurobodo search. As the Echo Igbo mụrụ nze ma mụọ ọzọ. Chetakwa na asị ọkụkọ hapụkwa m ihe oge eji azụ ma aragbuo ya n'ahụ. Biko gerenụ ọkwa ndị a dị oke mkpa. A ga-eche miracle n'ihu Chineke. Ezinụlọ Emeka Emmanuel Ejimoha eriwe ajọ ohere. This is Ofekata Orodo community. Cuddle in nature's embrace. From the sky, its beauty stretches wide. Serene landscape, lush greenery, and a windy path that whispers stories of old. Ofekata Orodo is not just a place on the map. It is a heartbeat, a heritage, a people proud of their land. And today, it opens its arm to a contest that stirs excitement, mystery, and the promise of discovery, the Ojezurobodo search. As the Echo FM theme arrive, the elders of Ofekata Orodo receive them with warmth and joy.
With hearty smile and open arms, they share stories of their rich cultural heritage, woven with resilience, unity, and pride. The atmosphere is filled with excitement, for their beloved community has been chosen for this month's contests. The search process, guided by the moderator, sets the tone, clearly explaining how the search will unfold. And with no time wasted, the participants leap into the fray. The search has begun. Where could it be? A thought that surely echoed in the heart of every seeker. I think it's here. Oh no, not again. Along the way, they encounter broken school buildings and poor road network, a reminder of challenges that still calls for attention. As each second tick by, every movement becomes critical. Every step, every decision matters. Where could it be? I must find it. I must see it. The tension build, the search intensify, yet no one backs down. Each participant stays the course, eyes fixed on the ultimate goal. After moments of anticipation, a contestant finally uncover the Ojezurubodo treasure. Cheers erupts, laughter fills the air, and the joy of victory. It is a moment of triumph. The celebration reaches its peak as the King of Ofekata Orodo, His Royal Highness, Eze Engineer Marcel Uzegbu Okata II of Ofekata Orodo, warmly welcomed the winners. With gratitude. My name is Ekwebelem Pascal Uchechukwu. Asị na ịgbalị ala Chukwu gozie gị na ọ bụrụ na eruru dị ya ebe ahụ enweghị nwa m nwere ikikere ịdị na-achọ nwee ike ịdị na-achọ ebe ezuturu ha because Echo FM ha zutuo ihe ọ na-ara ha ịchọta ya. He commended the Echo FM theme for bringing the contest to his people, strengthening bond and showcasing a uniqueness of their land. Women of the community dance cheerfully, their vibrant steps echoing pride. His Royal Highness Engineer Marcel Ihanacho Uzegbu Okata II of Ofekata Asian Kingdom and Secretary to Ndieze Owerri Zone in Imo State.
onye eze emechala oje zuru obodo n'obodo ụnụ kedụkwanụ ka obi dị gị? Obiọma dị m ịhụ bụ otu ụmụ m obiọma ji dịrị ha ndọ mme ha na-ahụ egwu ha ụnụ hụrụ egwu ha gbaga ebe a na obiọma dị ofekata niile ụmụ ofekata niile na ụnụ bịara ofekata si ka ụnụ mee ka ụwa niile mata ebe ofekata nọ na ofekata wụ mba udo na-achị mba ọganihu na ịdị n'otu na-achị so ekele m ụnụ. kedụkwanụ ndụmọdụ ị nwere ike inye obodo ọzọ oje zuru obodo nwere ike ịda na ya? Ana m agwa ha ka ha nabata Eko FM n'ihi na ihe ha na-eme bụ ihe dị mma ọwụ ụzọ dị mma a na-eji na ọnụ anaghị ezu ike ma ọ na-atachaghị ihe ọkpọ a na-agakwa na-aga ma a na-agarubeghị ebe a na-aga lekwa gị na ije ka bụkwa ọgịga anyị alọghachiela ị kwadoro ya bụ ọkpụkpọ oku a na-akpọsi onye isi ala Tinubu ya wụsọ ọwa ịma na Tinubu n'afọ 2014 gwara Jonathan si ya ma egene wụsọ ọwa maka na ọ kụrụ afọ n'ala ichekwa obodo anyị abụ Naijiria. Oge mgbe ahụ a bịara bịa tọrọ ụmụ nwaanyị Chibok, Tinubu eburu ya n'isi lee Twitter mgbe ahụ ihe ọ na-aza Twitter ọwụ S ka ọ na-aza mgbe ahụ were ozi wuju ebe ahụ si Jonathan resign o ruola n'ogo nke ya ike agwụla ọnọdụ enweghị nchekwa atọpụla ogodo gbara ọtọ anyị wee na-ajụgịsị oge ọnọdụ enweghị nchekwa n'obodo anyị abụ Naijiria o ruola n'ogo nke na Tinubu kwesịrị ịgba gịnị arụkwaghị m are you in or out? gbalịa bulie ekwentị gị kpọwa akara ekwentị ndị abụọ 0911 20,022 0911 20,022 ma bụkwanụ 0707 454 1014 0707 454 1014 ma ọ bụ gị gaa na Facebook anyị zibatara anyị ozi ịbọọlachi agwala m uche na Clara good morning ịbọọlachi nwaanyị nọ na di na nwaanyị nọ na di ọgwa dị ya na-ekwu gịnị ka a na-eche anya ya bụrụ ngwongwo ya lawa ọnọfe ndị sef otu o shiri m na enwe ya paakị agawa si na asụrụ ọka ahụ pụọ onwe ihe ọ nọgara anyị ya biko onye m chọrọ ikwu ya gazie ịbọọlachi Uchenna na Clara ya gazie aha m Vitalis Peter Bishop ọjọọ okwukwe akpọga ọkpụkpọ oku akpọgogbu ọ gafee dịla ndị mmadụ anwụọla ndị mmadụ nwụga ya biko ya wụsọwa ka ndị mara na-akpa iji achọ akpa ọkpachima ya ndewo ya gazie ịbọọlachi ị ga-agbalị kpọghachi ka ị wee nwee ike tinye ọnụ n'okwu anyị ji n'aka ọ n'ebe ahụ n'ụtụtụ a tinye ọnụ n'ekwentị gị ịbọọlachi ị gbalịala ikelecha anyị gị kpọghachie ọ n'ebe ahụ n'ụtụtụ agbapụ ya ọsọ biko ọ bụ Chukwudị from Ugwuta anụ m akpọ na-asị onye isi ala ya lotuo na obodo ọ na-agbazighara ara ya lotuo ya gaziri gị lụ ọ n'ebe ahụ gbalịkwa kpọghachie ka ọ dị n'ozi nke si n'aka Temples iro ka ọ si Uche na Clara na anyị ga-aghọta na what goes around comes around mana ndị be anyị na-echefu nke a ọ dị egwu ịbọọlachi ụtụtụ ọma agamachi ya loto n'ihi na ọnwụghị ya wuo onye nchekwa ihe niile ndị mmadụ kwuga gbasara Chineke onye ga-echekwa chere kene ịmakwa na onye isi ala bụ Commander in Chief of all armed forces. Is they aware? I'll be aware. Thank you. Ịgbalịala. Clara, can you imagine? Na ọ ya onye ọrụ nchekwa. Can you imagine? My mother nọ na village onye ọrụ nchekwa. Ịbọọlachi abọọla m chio. Ịbọọlachi. Clara nwaanyị ọma. Ndewo. Ya gaziere gị. Gbapụ ya ọsọ nọ. Ọ
na onye isi ala kụrụ afọ n'ala ọ kụrụ afọ n'ala gwogwo so onye idiri ya gaziere gị nọ ewo nke a kụchapụla biko gbalịkwa kpọghachie ka ọ dịkwa gaa n'ihu nwaanyị ọma na Facebook anyị n'aka si n'aka Comrade Holy Temple ọ si ọwụrụ ma ya o na-asị ya kwuo na ọ ga-asị onye isi ala na ọ gbaa arụkwaghị m mana ị hụrụ na ọ n'ọbara ndị ndu Afrịka si ha bịara nnọọ nne ya bịa gbaa arụkwaghị m na ha nọ na-akwụ afọ n'ala ọ rara ahụ ịhụ onye Afrịka ịgba arụkwaghị m na nwanne ihe iji maa atụ na gị lee na onye isi ala mba Cameroon nọpọ na ọ dịkwa odo na ọ kaala nka ọ ka nọkwa n'ọkwa ọchịchị anyị ahụ na nke gị n'ụtụtụ a Dr. Mrs. Mmole bara isi Owerri zibata ozi gị isi enwere alakachi si fo gị nụ akụkọ ọjọọ ọwụghị akụkọ na-ewuli ọkpụkpụ n'obodo anyị bụ Naijiria na ịhụrụ oke ogbugbu a ya bụ ihe efeela nku aka na kedu ebe anyị na-agasị ebe a kedu ebe anyị si ebe a aga na kemgbe na ya kpagbara nwe Naijiria ọ dịbeghị njọ ruo n'oge a na kama mmanwụ ga-agba egwu daa ebe ọ na-agba egwu ọ ka mma na ọ gbara egwu na-adabaghị adaba sizie na steji pụọ ya gasịrị gị lụ Dr. Mrs. Mma ole bara ịbọọla chi ya mgbapụ ya ọsị nọ ndewo ya eji mara m ọrịkọla mba amụ gbara isi lokal gọọmenti gbapụ ya ọsọ adreesị akarịala anyị anọ na ịnọ ihe a na-ekwu prezident ga-resign o tegolo ọtọpụrụ resign mana ihe mere na enwere ekwuru manala mba na-achị manala Naijiria ụdị onye mepere ihe ya resign ihe anyị na-ekwu ka ndị mmadụ nọ ka ụwa anụkwanụ na anyị kwuru ekwu maka ekwu bara ọnụ ebanye eme n'aka Chineke ga-eme ihe ga-azụ anyị ga-esi n'aka Chukwu abịa ọ masị resign ya data anya ke ndewo ya gaziere gị nọ nwoke ọma ka ọ dị anya ahụ n'ozi gị n'ụtụtụ ezigbote ọyị Felix nwa ọzụzụ isi ụmụahịa mbịara ezibata ozi gị si ụtụtụ ọma Uche na Clara na Tinubu ya gbaa arụkwaghị without further delay ọ sị thanks ọ dị egwu gaa n'ihu Clara gwekọcha n'ozi nke si n'aka oke si ma ọ si ụtụtụ ọma Uche na ọtụtụ ụtụtụ ọma Uche ọ si Tinubu kwesịrị ịgba arụkwaghị mma were onwe ya nnọọ nwayọọ were nyefee onwe ya n'aka DSS maka oke ogbugbo na mmadụ ndị a na-egbu na ọchịchị ya ya ọ dị ego ike agwụla ịbọọla chi Ebolachi Uchenna Clara, Uchenna Clever na Clara, ya dere no mma o. Dekwara gị no. Ahụ m Austin Ben, ka na-esho m goma na-akpọ, ya ji anọ ntị mana. Ya gazie. Biko, ana m asị, Tinubu anọ feela, echechi bifo na o kwesịrị efu. Ya gba nnọọ sọchi ebe ahụ fọ were onwe ya nyefe aka ndị DSS ya mee ya nyocha. Ahụ emega Naijiria gbakarara. Ihe o mere mmadụ ka a na-eme ya, ha gwara good luck agbamara ya ahụ. Mgbe ahụ ọchị good luck mee mgbe ememezie ya mezie ya n'ahụ ya gịnị ya fụ nga ahụ fụọ ya biko ya gaziri gị ịma nwaada nwoke ọcha Clara onye si ọ bụrụ ya ọ ga-eme gịnị ọ bụrụ m nwa if say na me that guy no good if say na me ọ bụrụ gị ma ị ga-eme gịnị ama m na-awọta inweta ihe Tinubu bara ewepụtara gị old video onye isi ala Tinubu ihe Tinubu mere Jonathan ị ga-emere Jonathan ebere ị ga-emere Jonathan gịnị ebere ọ bụ ihe mere ihe anyị hụkwara Peter Obi Atiku ha na-abakwa ugbu a mụnwa anaghị eji ike teke ya serious maka na abakwa ebe ahụ ị ga-ahụkwa nwere ike iwepụ otu ihe ahụ ọha aka njọ mgbe ahụ Jonathan tiri na ugbu a nke kazi njọ thank you ego ole ka a na-ere mmanụ ụgbọala mgbe ahụ ego ole ka a na-ere otu akpa osikapa mgbe ahụ minimum wage ego ole ka dọla na mgbe a na-abara ya na rituo ya ojikwa jiri wayọ step down ugbu a ọkala njọ kama agazie conference agazie ọgbakọ kama a ga-eplay national anthem eplay on your mandate we shall mere Atiku ji gbaka replace na our national anthem ihe ka Tinubu na ndị otu ya mkpawo second tenor mandate ya okay nsogbu adị o ụlọ chewa anya ọwa anyị emere anyị nwee ụlọ dị na-akpagharị anyị I hope say your legs still strong for this mandate Uche okay your mandate
anyị ga-ahụshi anyị ahụ na nke gị ezigbote oyi m Osita Onyema ọsọ ụtụtụ ọma Uche na Clara na Tinubu should resign. Yes ọ dị ihu gaa n'ihu na nke si n'aka new money ọsọ ụtụtụ ọma Uche na Clara ọsị Tinubu ya biko no step down maka udo ala anyị bụ Nigeria. ka ọ dị anya ahụ na nke gị ije Rozi ọsọ ụtụtụ ọma Eko FM ndị ọma na biko Mr. President ya resign ya maka na o nweghị otu mbọ ọhụrụ ọ na-agba ịkwụsị ọnọdụ enweghị nchekwa na-arị elu ọjị n'obodo anyị abụọ Nigeria na ka anyị tara ike na another person ikekwe nwaada nwoke ọcha Clara abi I can do it now. I can do it. mejigodi influence ahụ m nwere ebe ị nọ ama m na wata as my colleague which time I draw ya security na my community abi and that is the first thing I will do. Draw is Uche, I will water your community, I will fire your community, I will neutralize your ndị village mo no na gekwa ntị you know ma draw is ihe ndị na my own community. I will do all these things for you. obodo m ebe iruo n'obodo m ọha ji ebe m si oil ime ihe a na-akpọ mmanụ ala lee ka tanka na-esi na asaa awara every day otu akata nka na-ebu mmanụ ụgbọala unu ji agba ịga na bọsị ime ebe a na-agbagharị the whole Nigeria na-agbagharị ya otu a ka a na-amị ya na asaa mana achọrọ m ime ka ị mara na asaa enweghị ụzọ ọha ji enweghị ọkụ adịghị in fact anyị nwawu the worst local government ị nwere ike imit n'Imo State ekwu onye eluigwe adaa oyi wede my local government backyard anyị oyi nọcha ya onye latụ my backyard ọwa ebe onye dere novel ahụ lere anya dị ya ka ọ dị Igbo mụrụ nze ma ọzọ nọrọ ebe ahụ eme na ngagharị ka anyị nọbata ndị ọbịa anyị na ha ga-anọrị n'oge na-adịghị anya agagharịkwala agagharị FM 100.7 The Fresh News People. dị Igbo mụrụ nze ma ọzọ ndị ọbịa anyị nke mbụ awụchago ndị 21st Century Support Group atụgo ha dan ịbịa mee ka ụnụ mara ihe kpọrọ ha ije ndị ọbịa nnọọ ụmụ nwaanyị ndewo. This is Ofekata Orodo community. Cuddle in nature's embrace. From the sky, its beauty stretches wide. Serene landscape,
lush greenery, and a windy path that whispers stories of old. Ofekata Orodo is not just a place on the map, it is a heartbeat, a heritage, a people proud of their land. And today, it opens its arm to a contest that stirs excitement, mystery, and the promise of discovery, the Ojezurobodo search. As the Echo FM theme arrived, the elders of Ofekata Orodo received them with warmth and joy. With hearty smile and open arms, they share stories of their rich cultural heritage, woven with resilience, unity, and pride. The atmosphere is filled with excitement, for their beloved community has been chosen for this month's contests. The search process, guided by the moderator, sets the tone, clearly explaining how the search will unfold. And with no time wasted, the participants leap into the fray. The search has begun. Where could it be? A thought that surely echoed in the heart of every seeker. I think it's here. Oh no, not again. Na Echo FM. Oje Zurubudu Hayamba. Oje Zurubudu Oje anya apụọla Hayamba. Oje Zurubudu Oje ya yosam Oje Zurubudu Hayamba. Oje nde nwuya Hayamba. Oje nde bịara Hayamba. Oje ya yosagi Oje ya yosam Hayamba. Oje anya apụọla Hayamba. Oje Zurubudu Oje ya gawa Oje Zurumba Hayamba. Oje Zuru n'Imo State Hayamba. Oje Zurumba Lili. Along the way, they encounter broken school buildings and poor road network, a reminder of challenges that still calls for attention. As each second tick by, every movement becomes critical. Every step, every decision matters. Where could it be? I must find it. I must see it. The tension build, the search intensify, yet no one backs down. Each participant stays the course, eyes fixed on the ultimate goal. After moments of anticipation, a contestant finally uncover the Ojezurobodo treasure. Cheers erupts, laughter fills the air, and the joy of victory. It is a moment of triumph. The celebration reaches its peak as the King of Ofekata Orodo, His Royal Highness, Eze Engineer Marcel Uzegbu Okata II of Ofekata Orodo, warmly welcomed the winners with gratitude. My name is Ekwebelem Pascal Uchechukwu. Asị na ịgbalị ala Chukwu gozie gị na ọ bụrụ na eruru dị ya ebe ahụ enweghị nwa m nwere ikikere ịdị na-achọ nwee ike ịdị na-achọ ebe ezuturu ha because Echo FM ha zutuo ihe ọ na-ara ha ịchọta ya.
he commended the Echo FM theme for bringing the contest to his people, strengthening bond and showcasing a uniqueness of their land. Women of the community dance cheerfully, their vibrant steps echoing pride. His Royal Highness Engineer Marcel Ihanacho Uzebu, Okata II of Ofekata Asian Kingdom, and Secretary to Ndieze Owerri Zone in Imo State. Onye eze emechala ojezuru obodo n'obodo ọnụ kedụkwanụ ka obi dị gị? Obiọma dị m ịhụ bụ otu ụmụ m obiọma ji dịrị ha ndọ mme ha na-ahụ egwu ha hụrụ egwu ha gbaga ebe a na obiọma dị ofekata niile ụmụ ofekata niile na ụnụ bịara ofekata si ka ụnụ mee ka ụwa niile mata ebe ofekata nọ na ofekata wụ mba udo na-achị mba ọganihu na ịdị n'otu na-achị. So ekele m unu. Kedụkwanụ ndụmọdụ ị nwere ike inye obodo ọzọ ojezuru obodo nwere ike ịda na ya? Ana m agwa ha ka ha nabata Echo FM n'ihi na ihe ha na-eme bụ ihe dị mma, ọwụ ụzọ dị mma a na-eji na-eme ihe anyị na-eme n'obodo anyị na-aga n'ihu. Ọhịa na-eji amata obodo. Ana m ekele ha. Ngwanụ ya gaziere gị onye eze. Ọ ga-adịrị unu mma n'otu n'otu. Ka Chukwu duo unu na ezinụlọ unu n'aha Jizọs. Ofekata Orodo has not only found its treasure, but has found joy in unity. And so, the Ojezuru Bodo search in Ofekata Orodo community comes to a close, leaving behind memories of excitement, discovery, and together.